ọzọ n'ala Igbo iru ya n'ala Igbo ndị ntorobịa ga-enwe ọlụ kidnapụ na-akwụsị ije gbezori ala udo na ọrụ achịbeze ala Igbo adị mma Igbo n'ụlọ edozi ala Igbo Igbo n'ụlọ ala Igbo adị mma Igbo n'ụlọ edozi ala Igbo Igbo n'ụlọ ala Igbo adị mma Chief ekele gị ndewo biko ele onye anyị na-anọ ugbu a na-ekwu aha gị ahụ Uche onye agụcha Uche onye agụcha Uche onye agụcha okwere onye ebe amonye Obieze Owerri West Local Government Imo State ndewo sa ndewo ihe ewugo ugbu a na mechi ala Igbo a n'ime ihe gbaziri ala Igbo ahụ m nwa na onwe m ji wee chọpụta ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ Development Union n'ime ihe a chọpụtara otu ụzọ a ga-esi wee imezi ala Igbo bụ ịchọta ihe ndị bekee na-akpọ talent Chineke tinyere ụmụ okorobịa anyị n'aka ụmụ agbọghọbịa anyị sụọ ha ya bara ala Igbo dịka m na-ekwu ugbo anyị chọpụtara nwoke nwa okorobịa rụpụtara anyị igwe na-enye ọkụ n'idi mmanụ patrol chọọ mmanụ patrol na iwere waterproof jọ wata na ụmụ ihe ndị a plastik n'ụlọ kelee ihe obi gị na-agwa gị ihe ndị ụmụaka anyị ndị a mere chere ọwụ egwuregwu ma ihe kwesịrị ekwesị chere ọwụ ya ụta ga-ahụrụ ahụta na ụta kelee ihe nwere ikwu n'ọnọdụ anyị ga-ikwu ụwa ha emegadị na ejiri eji mgbe ọbụla obodo oshi mara ike enwere ndị oji awụ akara aka nwụ ichefu echiche ọma a ga-iji emechi obodo ọtụtụ ndị ahụ nna ụhụ ga nna chọfụtaga ndị chefụtaga echiche ọma ba ga-iji emechi ebe ka anyị ọ bụ ndị Chineke nyere ọgụgụ isi furu iche ndị Chineke kwadoro n'ụzọ furu iche ugbu ka ohere fụtala nwụ iji ihe Chineke nyere nwụ he nna ga-ere ụmụnne anyị ma ndị nwoke ma ndị nwanyị wụ ahụrụ onye rịkpa ahụ eje kpọkọla ya ndụ achọkpa ga-eji akwado ya achọkpa ga-enye na ya aka echiche ọma ndị o chere emefụta ya mgbe ọ ga-efụta ihe baakwana onye ihu uru baala onye azụ uru echikwana ga nweta ego chọọla ndị mma n'ọrụ mejie ebe ka anyị gharị mmadụ na bọọlụ ọtụtụ n'ime ha ga-mfụta n'ihi na ndị mara n'akwụkwọ ebe ka anyị waja ndị nwere echiche ọma waja ha na ohere anyị nwere iji kpọfụta ha n'ihi na kpa ha eshibara ike ndị ụfọdụ ama ma ha agaghị eme ndị ga na-echefuta echiche a ga-eji emechi obodo ị ga-ahụ nwa ndị ka ururu ụmụaka ntakịrị ndị ga-enọgharị afọ 7 ga-eju ọnwụ na ihe gbasara mgbakọ na mwefu amara na ha ruo n'ọkụ ogo mahadum ya wụ ekwesịrị ịchọfụta nwata arịba ahụ kpọfụta ya ọsịsọ mgbe o ruru afọ 15 ma afọ 16 o kwesịrị iru ogo ewu prọfesọ aga m eri onye ọbụla n'ime anyị si ugbu ka anyị ga-esa anya mmiri mepee ntị anyị gezie ntị mgbe ọbụla anyị hụrụ ndị rịba ma nwoke ma nwaanyị ma ndị nne ha akpa ego ma ndị nna ha akpaghị ego ndị niile nwere ọgụgụ isi furu iche mara n'akwụkwọ ndị niile nwere ha agaghị iji aka emefụta ụzọ a ga-esi emechi obodo anyị ya gharị mma karịa ibe ya anyị chọma nwụ chọfụta isi nwụ kwado nwụ wọfụta ego tuila nwụ iji mechi obodo ọhụrụ anyị ga-eji emepe ka anyị ya ma mmakara bọọlụ ihe emege ihe prọpati ndị Igbo na Lagos echiche mmiri iche na ke ndị ọzọ chega ịma na ndị ebe ka anyị ha gafee ụzọ iche ọtụtụ n'ime ha kwa ji afụhụ ụwa afụ ebe ọwụla ijere Lagos ijere ugwu Awụsa ijere ala Yoruba ijere mba mmiri tupu ga arụmanụ ụyọ nga ọwụla gbalịa hụsi akwụkwọ gị zuru oke gbalịa acha gị lebajiri anya na ihe gbasara akwụkwọ gị ka ị ga-ije nweta ya ọtụtụ ndị Igbo anyị ji agarị akachi ala ha nọ n'ala Igbo otu aweji ala arụbe ka nkụ otu a nna agbagaga mana achọ akụnụba ebe ọzọ
ala nọ ebe ka anyị bara uru arụchichabeghị egwebedo ha arụ na arụ ebe ka anyị ebidobe bịanụ bịa rụma ahịa bịanụ bịa rụma ụlọ obibi bịanụ bịa rụma yunivasiti bịanụ bịa rụma politeknik bịanụ bịa rụma college of education anyị gbagide ụkwụ ndị ahụ emepe ebe ka anyị rụjuo kpọnọ na anyị ndọstrị iri iche iche mgbe ndọstrị anyị nwewere ebe ka anyị ha nọ apara ihe niile ga-arụgharị ugwu awụsa arụ yoruba achị ọma onye ha ala ndị ugwu awụsa anyanwụ gakwa ezo ebe ahụ arụ ya arụ achị ọgba ma ala yoruba anyanwụ ga-ele ebe ma anyị ka gawa arụchie nna yoruba na bịanọ na anyị para ha anyị yọkpụla ya mụọ ụyọ na arụmakwa n'ebe eji m agba ndị mmadụ chivu ahịa ebe ka anyị oge ruru mgbe a ga-enwegharị ma ha nwegharị nọ n'ụdị ahụ anọ ha kemgbe echi anyị na-aga ịrụ ahịa nwunye nwee lock-up shop ebe nkịtị anaghị ala ya ụmụ nwaanyị mgbe eji azụrụ ebe a agwa onye gị na nwa ego maka n'ihi na ọkụ o ji were ahịa arụcha ya rị ashọp ya na-ame ya wuru ụmụnne anyị ndị ejeshi ala bekee apapata taịl ma na ụmụ ha eji ewu ụyọ ike papatala ya arụgakwa ụyọ ebe Owerri arụgo ụyọ na ụmụahịa arụgo ụyọ na Ọkigwe arụga na Mbaise ahịa ebe ke nọ ga-ejeje kpọsa ya nga ndị ahụ niile eji esi Owerri ana John jeje apara ya esi Owerri je Lagos eje apara ya ọrịma ọ gamaghị inwe ihe gị menwe nwe echebe ebe a mụ na bịa zụrụ ya n'aka gị ga-edobakwuru otu nga mebe nwa nga na-eri ya ihe nyere ebe ka anyị aka ya efu n'ihi na ha ọkụkọ ji fuo waji ọkụziokwu achọrọ m si ụmụnne ya niile akpụpata ngwaahịa dị iche iche si ala bekee apapata ya nke na-apapala mara si enwe ihe ọbụla gị papata n'ala bekee enwe ndị chọrọ ya enwe ndị ejighị ya arụgo ụyọ arụsagaghị n'ala Igbo gezụọla na-emepela nwa nga ire ke gị na Lagos emepela nwa nga ire ke gị na Abuja emepe nwa nga ire n'ugwu Awụsa mgbe nga ire na Port Harcourt mepekwa nwa nga ire ga ke gị n'Obinze mepe nga ire ga ke gị n'Owerri mee nga ire ga n'ụmụahịa mepe n'ọlụ mechacha ya ebe niile ọ bụ obodo anyị ga-eji ama mma ahịa eji eme obodo ya arị mmanwụ ụmụ ruru ha onye ọbụla gbalịa kwanụ onye rụsachala ụyọ na vileji ya gbalịa bido ma nga wụ naanị na Krismas gashi ama nga ahụ n'ihi na gashi ama nga ahụ kpa m nọ nga ugbo m lakpuo ụyọ ndị ọrịa ha ji achọwa bịa ụyọ m na Obinze ha fụta na ama bekee ndị ọkada akpụziela m maka kpọrọ nwa bịa ndị ọkada ha eji agbọ nwa abịa nga m eji akwụ m ụgwọ anyị niile nọrọcha n'oyi anyị ebe ime obodo anyị eyi ego soro anyị bịa manụ n'ihi na mmadụ ga-echọ ga abịa ibe mmadụ ga-ekpuchila nwa ka a ga-ahịa gwara fuel ụzọ ebe kere ha nọbụ ọkwachi ha zụrụ ha ịgba onye ọbụla gbalịa kpee na ubila ka agbara m ideri ha mgbe ime obodo anyị ọbụla anọni ege ịrụta nwa ahịa bekee akpọ bed and breakfast ya wụ nga mmadụ enwe ike iji achị abụọ ịrụta ya rum ọgụ rum ị ga-enweta ego ejela idobe oke ego na ime obodo ebe ka nọ gị rụọ ya na-ere ntụ ya nwaghị gị a na-akpa 33,000 naira egere sọpraịs ego ole gị nafụta n'ihi na mgbe ole nwere olili mba na ebe ka nọ ma mgbe ole nwere ịlụ nwaanyị ọ ịgba nkwụ ndị eji ji esi ebe dị iche iche abịala ndị niile ahụ bịara enweghị agaghị eji ọrụ gbọrọ mma ma nwunye lakpuma ha n'ihi enweghị nga a ga-eji ya n'Owerri na ime obodo nọ ha eji eji ya n'Owerri ma gị nwee nwa ọgba ọgụ rum nga agaghị eji ya eri ụcha ọkụ enwe ya enweghị onye bigara ibe ya ụjọ ndị mmadụ ga-eji nga ahụ kwụọ nwa ego ahụ ndị arụ nga ha echi ya rie nri obodo a rije makara gba yabụ anyị ya gachiela ị na-akọwa na ihe emege ndị Igbo na Lagos na Abuja bụ ndị Igbo anyị eji ha akwụkwọ ha ụlọ akaghị ọsọ ebe a mana m si obi ọjọọ nọ n'ime ya echiche ọjọọ nọ n'ime ya mmegbu nọ n'ime ya mmegbu nọ n'ime ya ma ihe nka gawo achọrọ m ịnụ si ọtụtụ ndị egwu ego agarị ndị Igbo chọga ebe agaghị ya na Lagos na Port Harcourt na Abuja akụranụ ya ga-abịa n'ebe okwu ga-enwemakwanụ indọstrị ụmụanụ anyị akwụkwọ anyị chọrọ ụmụ ebe ka anyị ma yunivasiti ma politeknik rụsacha na ebe mmadụ ga-eji ya waji obodo ga-eji emepe
ka anyị nọ nga anya ndị ọzọ alụkwu ebe ga-enwe ya na anyị nwe maka anyị shi fọrọ ụmụ ma ha anyị nwere ọmanụ gwara ụwa niile shi imepe họteelụ n'Owerri ahụ ndị Anambra rụjuola họteelụ ndị Abịa rụjuo họteelụ meenụ ndị ebe ọzọ bịa kpọrọ bịa rụmana anyị skuul rụmana anyị ndị ọzọ ha bịa zụrụ rụmana anyị ma ha biri ma anyị and obi dokwala ịgwakwata eziokwu ọ dị elerugo ha anya ala ndị obi mụ nọ n'isi ọtụtụ ndị Igbo ụfọdụ nọ na Lagos na jadi ere ala na Imo steeti were ejekwa ụgwọ ụyọ na Lagos nke nọgala ma na Lagos na Abuja na ruo mgbe ị chọpụtara chaga fụfụ ụgwọ ụyọ na Lagos fụfụ ụgwọ ụyọ na mkpara maka ịyọ ụyọ akwụkwọ onye abịaghakwala ebe ebiara ala ya ebe ebe a achọkwana m iji ohere rịọ ndị ọchịchị anyị niile ndị gọvanọ ha jishi ike gbalịa were certificate of occupancy enye ndị niile nwere ala ọ bụ ihe n'anya ka ndị mmadụ akwụsị nọ na-erefu ala n'ihi na gị nwee certificate of occupancy n'ala ise ikekwa ala gị nwere certificate of occupancy akpọsa ya ọ ga-eru 20 million ma gị nwere nke ị chọrọ heri 1 million or 2 million e were na-enye ndị bank si nwekwarala gị ịga gị 2 million iji oje kpara ego anyị ejide anyị gị 2 million ebebịakwa onwe ọmụ nwa nọ n'ebi ya were ha akwụkwọ gị kama gị ji eji refu ala gị n'ihi na ị chọrọ naanị 2 million okwu gị amaka na-echekọta biko ama achọ ka iji otu nkeji saa ajụjụ a na ọtọ ọ dị mkpa. Enwere onye Anambra mgbe m nọ na-ekwu okwu ka Igbo ụlọ ya sị m na ya bịa ya rụrụ ya zụrụ ala 5 plot n'Owerri oge Richards na ya dị surprise na gọọmenti nọ ugbu a na-anapụ ya dala were enye kesa dala ụdị ihe otu a o kwesịrị ekwesị o jikwe certificate ọkọpana nye dị na ochie anapụ ya echekwesị achọrọ iji arụ ụlọ ọgwụ ma ọ ya ga-ebara ọha na eze ewere eke ndị achọrọ ndị enyi ya anyị gwago onye ọlachi onye ọlasị anya ụdịrị ala ahụ o ji akwụkwọ ya ụmụala ndị Rogers kere baba ma ọ hụrụ si afụla n'ọchịchị mgbe ọ fụọla Rogers ga-ere ọnwa 3 na ọnwa 6 efu n'ọchịchị ya na dị akwụkwọ certificate of occupancy ya rịa anya kesachi Imo steeti otu ọwụbeghị achị ọchịchị ụmụ akwụkwọ ahụ o kere baba ndị niile kerela ebe ahụ amara chagbu ketara nsogbu onye ọbụla nọ n'ọchịchị obi ọchịchị ya agwụla ya ejemara gị kesa ala niile ya kemakwa na onye jele na ya n'ihi na gị jikwa ahụ ka ya baba onye ọhụrụ ga-ebara ya chụbie sọ he mere Rogers kwuru ndị ebe ka nyere aha anya abụcha mju na ịgbasara o nyere akwụkwọ egwu isi na ọdụ ndị mmadụ o kesara onye ọbụla ọrịa mmanya mana chi ma ọwụla gọọmenti ya afọla kwugbo afọ anyị na-aga mgbe onye egwu na gọọmenti kwugagara anyị mma akwụkwọ ha asaịn na-adịba ababa ịga iburu akwụkwọ agba dịgboroja onye ọhụrụ na-abata gbagịsa ihe ndị onye jila anya ọkụ afụrụ akwụkwọ rịba ahụ n'ihi na ọhịa emeghị ka anya hụcha gọọmenti afọ ha ekeba ala bababa ndị mmadụ afụma akwụkwọ bababa chiwara nga ahụ nso ọhịa m ga-ekarị onye ọla na-eji anya na ebere ọtụtụ akwụkwọ Rogers ikere ka ọ fụma ọgwụwa adịgboroja ya dịrị gị na mma imena anyị na gị nnọkọ a ya dịrị gị ka ọ dị ebe ọbụla kpọpụta gị takwa ya ogu echiri bụ iji kpọọ imeji obi ọma abụọ a ga-emechi iji arụrụ ala bụ mmasị ọsọ